Age grade unu. Thank you. Ngwa, wetazie nke awa. Agwara m ya ya were ọjị chebe na each stand, age grade ọbụla ga-ewepụ ofu ọjị, ofu ọjị. Ehe, chọọ chọọ ndị akwa eze, ndị ibe nne. Onwe onye akwa eze nọ nso? Aha. Very good. Ọya, biko, mmanwụ ọbụla nọ n'ọgbọ ya gbaa agba ka ọ pụọ ka anyị gọọ ọjị, ka anyị gọọ ọjị. Mmanwụ niile chelugodu. Organizers, mmanwụ niile chere ka enwere nke ekwere ka ọ bata. Biko, ha chere ka a gọọ ọjị. Ha chere, ha chere, ha chere. Nne ụnụ n'ọgbọ ọ ibe kwuru ka a na-eme. Ndị ọka Refined Gentleman, ha ezigbo mmadụ, ọgọ nwoke meyọ ya ọkọ Krismas, ọ bụ ya na-abịa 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 ekele na-egwu enyi onye. Any moment from now, we'll be arriving the particular scene of the event. Ọmarịcha nwunye ya, ọgọ m nwoke, ekelekwa m gị taa. Hey, agụbata ọbịa, okoso. John eji ọnụ onye ụlọ egwu eji ọnụ ezineni ndo ndo ndo. Ngwa ngwa, biko, ị nwere 5 minutes to entertain us. Nọ n'ọgbọ ọ gbaligodoro egwu federal gọọmenti nye sergeant, o nwee rank, ọghọ sergeant. Onye ụlọ egwu kabaka karịa ka ọ bụ nwanne ya. Onye ụlọ egwu, onye na-eme ka nsi eme, onye na-eme ka nsi eme ka m na-akpọ oyi nnu. Ee, ekelekwa gị. Ee. Ozi ọ na-ezi naanị gbaligodoro egwu enyi ya sergeant. Ịzaga. Ịzaga nọ n'ọgbọ. Hey, oji ọnụ ezi naanị, jiri nwayọọ, jiri nwayọọ. Akụ na-esi obi ike, jiri nwayọọ. Hey, ajọ ọfịa Nnewi, ajọ ọfịa Nnewi ejele bata. Ajọ ọfịa anwụrụ akwụrụ bataba. Ajọ ọfịa Nnewi ejele bata, anwụrụ akwụrụ bata. Anwụrụ akwụrụ bata, ajọ ọfịa Nnewi. Ee, oji ọnụ, gbọdịgbọdị gaba aka nne, biko nụ. Biko, ajọ ọfịa Nnewi. Ajọ ọfịa Nnewi akwụkwọ egwu o. Ah, Ịzaga na-aga na-aga. Ịzaga ụgwọ ori onye ya na ya yi. Aha. Ya na mmiri, mmiri tii. Hey! Ajọ ọfịa Nnewi nọkwa n'ọgbọ. Ajọ ọfịa na mmụọ ọzọ a na-akpọ na-agbakọ nụ. Ọ ya ka m fụ iru gị ọfụma. Biko, ajọ ọfịa gbara anyị egwu. Ajọ ọfịa gbara egwu, ya gbara egwu. Hey! Ma akpati ozu, ma nnukwu akpati ozu. Ọ bụ ike mba Nnewi, ọjụ anya ọjụ anya. Ọjụ anya ọjụ anya, ụsaka ụsaka ọgwụ aka na ọbụ iri anọ. Ya, ọ bụ ụsaka ụsaka ọgwụ aka na ọjụ anọ. Ọdụba anyị ka ihe adị. Anyị ahịa ma ọdụba ndị ọcha. Ọdụba anyị ka ihe adị. Ife anyị ga na-eme ewe ọdụba anyị, anyị ahịa ma ọdụba ndị ọcha. Ọdịnala ara ana anọ nwa nwapụta ụwa jekwuru ya. Ọ nwa ndị Igbo a na-akpọ agwa, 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 agwa. Na-akụ n'aka, na-akụ n'aka. Si na-akụ aka nụ. Si na-akụ aka. Udu mmiri na ọkọchị na-akwado ịbata. Mgbe ndị a na-agbasi abụọ, udu mmiri na ọkọchị na-akwado ịbata, nnukwu mmanwụ enwelu. Udu mmiri na ọkọchị na-abatazi ka anyị malụ nke ba ji wee biri. Anwụrụ na-apụkwaba n'isi. Udu mmiri na ọkọchị, ọ bụ obere ife ụgụrụ adụkwuo ya ma ntụ oyi. Udu mmiri na ọkọchị na-abata. Udu mmiri na ọkọchị nọ n'ọgbọ. Ụmụ Ikolo ama akwa na-abata. Ikolo ama akwa. Lọtakwa mmeyọ na ọya gbalị Christmas. Nke nwakwọ. Ikolo ama akwa. Batabanụ. Bịanụ were ọnọdụ. Wee nọ ọnọdụ. Wee nọ ọnọdụ. Odika. Odika Paloka. Kwuo ọtụtụ iwu eji mara ụta. Odika. MC, nye microphone. MC, nye microphone. Nye microphone. MC, bịa, MC, bịa. Igwe. Ịma na onye a na-eme emume emume na-ebe ọbụbọ ọbụbọ. Maazị Ifeanyị bụ onye kere elu nọ. Anyị na-ekele Chief Pombi, Omekanne ya, Omekanne ya, Odika Paloka, n'ọgbọ. 1930, Mgbe e mepere ụlọ ụka St. John, ọsọ ụlọ ụka St. John mee 100 years and onye ukwu 1930 ka ekiri mmọnwụ a. Nwanne ya nọ n'ọgbọ, nwanne ya nọ n'ọgbọ meyọ. Ọ na-agba oge na-anya elu. Ogene ọ dịzị one? Meyọ, meyọ nọ n'ọgbọ. Meyọ na-enye mmọnwụ Ụmụeze nkwado. Meyọ. Ana bụ onye isi ekwe. Ana bụ onye isi ekwe. Ethiopia. Onye ụlọ etiri 1930 ka e mepere ụlọ ụka St. John. Hey! Ogbo m, agụ m, Reverend Fada Hilary, ọgbọ Hilary n'aja agụ. Agụ m okpuru ọka, mmọnwụ Nkochi 1930. Thank God for the young. Ị ga-aga na high table. Ị ga-aga na high table. Daddy, you are what I am. Ọnọdụ akarịa. Ụmụ Chioma, ụlọ Eburugo. Ana m ekele Chukwu na mmadụ. Oge ụba. Mami, ya bi nọrọ ebe a. Nsogbu dị, nsogbu dị. Ife kwuru ka a na-eme. Ife ama ama ife agwọrọ agwọ. Onye ji eze akụ akụ oyibo. Eze akụ oyibo. Onye ji ya n'isi. Ị ga-akụwa ya na high table. Wọcha dị ya o. Akụ isu. Akụ isu. Hey, bros! Bros! Hey, bam, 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 bam! Hey! Tupu ị na-aza gị, emekwala akwa agwa eji ọrụ a. Ebe ị na-akọ. Thank you. Thank you. Ee, anyị na-ekele nnukwu ọyị anyị nwoke, onye ukwu Moscow from Igbo Ukwu, from Oke Etiti, from Oke Etiti. Ee, biko, anyị kelele gị na otu isi wee support anyị n'ife anyị na-eme. Anyị fụ ọkpụrụkpụ ego kara aka iji wee zọ support anyị. Biko, daalụzi, thank you very much. Anyị na-atụkwa anya na ndị aka ndị ọzọ niile nọ ebe a. Anyị na-ekele. Biko, ka a nwee ike ị support anyị. Ọ bụrụ na ịchọ ka agba afa gị, agba afa gị. Ọ bụrụ na ịchọ ka akwụkwọ ego na iwetara, ekwu ego na iwetara. Mana ịgbago ka ụbọchị si dị kịta, nwere onye na-achọzi ka akpa afịa ma okwu ego na o wetara. Biko, anyị na-ayọkwa unu nwee ike ịbịanụ ka anyị support ụmụaka. Biko nụ, biko nụ, especially biko. Ụba. Hey, onye onyonyo, ịnụmụ mma, ịnụmụ mma, ịbụ ibe ị na-ese. Adị ama aka, isere n'obodo oyibo, see n'Afrịka, see na Naịjirịa, see n'ezi aja Nnewi, agụ iyi, a powerful musician, a MC, a businessman. Ekene gị. Ọ ga-abara gị n'aha. Bebe nnọọ unu ka e nyere ọgbọ kịta. Honorable representing Anasa in the Federal House of Representatives in Abuja. State Honorable Engineer Charles Chukwu. Ọsẹ ya kwụ ọtọ sí ní ojú. Sọpọtụ, sọpọtụ, sọpọtụ maka ọmalịcha ezi aja dị ya ndị ama ebe ata. Onye o si n'obi wee pụta ya nwee ike ịbịa sọpọtụ anyị. Ọkwa ọ gbara ya ọkụkụ ndị ha na-agba fest. Ndị ụmụ chioma ụlọ agbago fest. Ụmụ chioma agbago